O nwere one of our brother na-efolo m ebe a. Ọ bịa na my comment section ebe m na-akọwa maka spirituality and science and technology. Ebe m na-ekwu maka na spirituality enweghị gbasara anya na science and technology. Na ịbata n'ime science and technology na everything have process. You understand me? Now, o wee bịa na under the comment section wee delu m ebe a wee sị m ignorance. You understand me? Oge m fere ife I just laugh. Or some that you don't know that knowledge is spiritual. You understand me? Mana ife nji wele eme video bụ na awesome that na ọ bụ practicing engineer and no nwere some things ha ga-abụ hafu or ha chọọ ime, then kafa ga-aghọta that na true that na knowledge is spiritual. You understand me? Amala m ụdị knowledge ịbụ spiritual ọ na-achọ ịkọwa ebe a. Ịghọtago, for ndị na-eme ife spirituality o nwere ife a na-akpọ spiritual knowledge. You understand me? But when you want to face the fact, the reality of this world, you have to go process. You have to study. Do you understand what I'm saying? Like etu ị nọ kịta now, ọ bụ that na ị chọrọ ịbụ doctor. With that your spirituality or being spiritual, you cannot do anything without learning, practicing, study. You have to learn chemistry, biology, anatomy, and a lot of things. If you a practicing doctor, if you want to be a pilot today, if you have spirituality, you got process. Alapogos also, if I na spirituality, you cannot do anything. Do you understand what I'm saying? As a surgeon now, before you do surgeon, you got process. Isi na igbe spiritual man kịta akpọchibido n'ụzọ sị gị ngwa practice surgeon, you cannot do it nwanne. Isi na ịbụ pilot na inwe spirituality, inwe spiritual gift, akpọkpọ n'ime aeroplane kịta, you cannot fly. Ihe anyị na-ebi ihe na-apụta ebe a akọwala gị ka ịghọta. Debe this your spirituality n'akụkụ when it comes to reality of life. Agwa m unu ebe a sị gị that na science and technology work with nature. Kedu ife bụ nature? Nature abụrụ spiritual. Nature bụ ife mụ na gị na-abụ n'afọ every day. Ị pụta na asị m nọ na nature bụ spiritual. So many of them believe. Ano ya ka nje ahụ pụta ebe a na magwa ka ị pụta na belief system. You understand what I'm saying? Pụta na belief system ka ị dị free. Nwere spiritual no anywhere that will help you today be a doctor. Yotago. And nwekwe any spirit no anywhere we emeghị tata now ka ị bụrụ a pilot. Ọ dị awụrụ eziokwu.